nye, o, ọ, pi, rị, si, shi, ti, u, ụ, vi, we, ye, ze. O wee bụrụ ya maka ABD Igbo. Aga m eweta ihe onyonyo nke anyị ga-eji wee mee mkpụrụ okwu. Anyị ga-eji bido mkpụrụ okwu abụọ ma mkpụrụ okwu atọ ka o nwee ike ide anya, ka anyị bunye ya si n'ebe a bunye ya ọtọ. Ka anyị hụkwa ya nke ikpeazụ. A, B, Ch, D, E, F, G, Gb, Gh, Gbi, Hi, I, Ị, J, K, Kp, Kwe, Li, Mi, Ni, Nwe, Nye, Ọ, Ụ, Pị, Rị, Si, Shi, Ti, U, Ụ, Vi, We, Ye, Ze. ABD Igbo ha dị 36, nke ndị bekee dị 26. Ebido ebe a welie wee gaba ka o doo anya anya. Ngwa ya gazie.